Ndewo. Welcome back once again to today's episode on this special series, Counting in Igbo Language with Mazi Chinwetakwako. Of course, if today is your first time joining us, don't be afraid. There's a link to the previous videos in the description of this particular video if you are seeing us on YouTube right now. Or you can also go to playlist. I've arranged it for you, Counting in Igbo Language on YouTube. But if you are seeing us right now on Facebook, the link to the previous video is in the comment section. Please don't forget to follow us on Facebook, subscribe to our YouTube channel, Mazi Chinwetakwako. Don't forget also to turn on the notification bell so you'll be notified anytime we come online. Do not forget to share with your friends in diaspora and to their children and even yours at home. I promise you, it is friendly to the kids, okay? Please stay with us, and now let's go to class as we count from 51 to 100 on today's episode. Daalụnụ. 51 iri ise na otu 10 in 5 places and 1 51 iri ise na otu 52 iri ise na abụọ 10 in 5 places and 2 52 53 iri ise na atọ 54 iri ise na anọ 55 iri ise na ise 56 iri ise na isii 57 iri ise na asaa 58 iri ise na asatọ 59 iri ise na iteghete maọbụ iri ise na itoolu 60 iri isii 10 in 6 places, emphasis on 60. 61 iri isii na otu 10 in 6 places and 1 61 iri isii na otu 62 iri isii na abụọ 10 in 6 places and 2 62 iri isii na abụọ 63 iri isii na atọ 10 in 6 places and 3 63 iri isii na atọ 64 iri isii na anọ 10 in 6 places and 4 64 iri isii na anọ 65 iri isii na ise iri isii na ise 10 in 6 places and 5 66 iri isii na isii 67 iri isii na asaa 68 iri isii na asatọ 69 iri isii na iteghete or iri isii na itoolu 69 70 iri asaa 10 in 7 places, emphasis on 70 iri asaa 71 iri asaa na otu 10 in 7 places and 1 71 iri asaa na otu 72 iri asaa na abụọ 10 in 7 places and 2 iri asaa na abụọ 73 iri asaa na atọ 10 in 7 places and 3 iri asaa na atọ 73 74 iri asaa na anọ 74 iri asaa na anọ 10 in 7 places and 4 75 iri asaa na ise 75 iri asaa na ise 10 in 7 places and 5 76 iri asaa na isii 77 iri asaa na asaa 78 iri asaa na asatọ
79 iri asaa na iteghete or iri asaa na itoolu. 80 iri asatọ, emphasis on 80, 10 in 8 places. Iri means 10, asatọ is 8, 10 in 8 places. Iri asatọ, that is 80. Iri asatọ, emphasis on this. 81 iri asatọ na otu, 10 in 8 places and 1. 81 iri asatọ na otu. 82 iri asatọ na abụọ, 82 iri asatọ na abụọ. 83 iri asatọ na atọ, 10 in 8 places and 3. 83 iri asatọ na atọ. 84 iri asatọ na anọ, 10 in 8 places and 4. Iri asatọ na anọ, that is 84. 85 iri asatọ na ise, 10 in 8 places and 5. 85 iri asatọ na ise, that's 85. 86 iri asatọ na isii, 87 iri asatọ na asaa. 88 iri asatọ na asatọ. 89 iri asatọ na iteghete or iri asatọ na itoolu. 89. 90 iri iteghete or iri itoolu, 10 in 9 places. 91 iri iteghete na otu, 10 in 9 places and 1. 91 iri iteghete na otu, 91. 92 iri iteghete na abụọ, 10 in 9 places and 2. 92 iri iteghete na abụọ. 93 iri iteghete na atọ, 10 in 9 places and 3. 93 iri iteghete na atọ. 94 iri iteghete na anọ, 10 in 9 places and 4. 94 iri iteghete na anọ. 95 iri iteghete na ise, 10 in 9 places and 5. 95 iri iteghete na ise. 96 iri iteghete na isii, 97 iri iteghete na asaa. 98 iri iteghete na asatọ. 99 iri iteghete na iteghete. 99 iri iteghete na iteghete. 100 otu narị. 1 means otu, narị means 100. Otu narị, 100, emphasis on 100. Otu narị. Otu means 1, narị means 100. Otu narị, 100. And with this, we've come to the end of today's class. Thank you for joining us on this second edition of Counting in Igbo Language. Please follow us on Facebook. Please subscribe to our YouTube channel, Mazi Chinwatakwako, and also turn on the notification bell so that you will be notified anytime we come online. Thank you, and thank you once again. Ke mesiano.